Wagandi Igbeluguarano, Igbezukotarano, UGWUMBA Panigarano. Wagandi Igbeluguarano, Igbezukotarano, UGWUMBA Paniela. Otu okwu ndị Igbo anyị na-ekwu bụ si na ihe eji anụta nwaanyị bụ maka nwa, ihe eji amụrụ ụmụaka wee bụrụ gịnị? Ka anyị fụ ndị ga-ene anyị nka, ka anyị fụ ndị ga-ebichi obi ma ọ bụrụ na enwere etu esi chọọ nwoke ma ọ bụ nwaanyị afọ ozi. N'ụbọchị tata anyị na-aga ini Osodieriakụ Paulina Akabueze nke ụbahụ ekwem Ihiala. Ya bụ nwaanyị gbara 19 n'afọ abụọ tupu Chineke wee kpọọ ya oku. Nke a bụ nke a na-akpọ befitting burial. Mana biko tupu inye mmadụ befitting burial, enwekwara etu esi wee nye ihe mgbe ọ dị ndụ, o nwere etu o si wee bie befitting life tupu o wee nwee befitting burial. Ka ị kpọrọ ndị a palms ka ọ nwụrụ anwụ na-enweghị ihe etu esi wee panye otu iko mmiri mgbe ọ dị ndụ. N'ụbọchị tata dịka unu na-esoro anyị na-aga ụbahụ ekwem bụ nke dị n'Ihiala, anyị na-edebanye anya na ndụ ya bụ nwaanyị Osodieriakụ afọ ekwuchara ihe niile, nke bụ na anya bụ nwaanyị bụ onye gbara 19 na afọ abụọ tupu ọ na bụ onye tara ahụhụ, tabiga ahụhụ oke ebe ọ bụ na di ya nwụrụ n'oge wee zụọ ụmụaka ya niile, ụmụaka 9 zụpụta ha mmadụ, ha niile gachara akwụkwọ wee bụrụ mmadụ. N'otu aka ahụ ha wee tụgharịa wee nete nwaanyị mma, o wee gozie ha ngozi ikpeazụ tupu o wee na. Ọnya maka a na-akpọ befitting burial. Ụdị a ka UGWUMBA so aga, ọ bụghị nke aga ugboro. Ya mere dịka anyị na-aga, anyị na-erotara anyị na ọ bụghị mmadụ niile nwekwanụ ohere, ya bụ ohere nke ịnọ ndụ karịa 17, maka na akwụkwọ nsọ kwuru na ọ bụrụ ha na 17 na nke ọzọzi bụ mmezi ka a na-atinyere gị. Ya bụ na Chineke gọziri nwaanyị aka nne aka ekpe ihu na azụ, onye nkụzi, ara na-azụ ụmụ, n'agbanyeghị etu obodo dị, n'agbanyeghị n'obodo kpọdoro isi n'ala, ụmụ wee isi ọnwụ si mba na a ga-abịanata, ma ndị nọ n'obodo oyibo na ndị nọ n'ebe dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa, na a ga-abịanata wee tụnye gị n'ala wee sị gị nne jee nke ọma. Ya mere anyị ji sonyere ha sị Osodieriakụ jee nke ọma.
higura mbonuro bike ogebilita ogebili na-enweghuru ọbụla onye kwere ekwe anwụ anwụ onye kwere ekwe anwụ anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilita ọ ga-ebili na-enweghị ure Magabiri nwa mọrịara nwa dụra onye kwere Jesus came on the dịka ọ dị na akwamozu ụmụ nwanyị n'ala Igbo, omenala Igbo kwupụtara na ọ bụrụ na nwaanyị nwụọ na a ga-eburu ya gaa gosi ndị mụrụ ya, eduru ya na be nne ya ebuso ozu ebe ahụ. Ndị ahụ enenekwa aka ọ bụkwa nwa ha kpọnyere bụ onye ga-anara wee mụta ọtụtụ ụmụ gbaa n'aka dị iche iche. Ha ga-enye ya ngozi ikpeazụ maka na mgbe ha kpọnyere ya bụ nwa ọ nnụ ka a nụrụ ya egoghị ego, ya bụ na aka ha ka dịkwana ya. Ya bụ na Osodieriakụ gara na be nne ya ebe esi wee nụta ya, ebe a nọkwa wee kpere ekpere wee sie nne jee nke ọma. Anọsi ebe a ga-agazi na be di ya bụ ebe a ga-anọdonye n'ala.
ugboro na-abọ ka ekwe na-akpọ dike ọkpọ ọnya na ndụ ọkpọ ọnya na ọnwụ. Mbọsị a mụrụ gị ekuru ekuru wee kubata gị, mbọsị ị ga-anakwa a ga-eburukwa gị eburu maka na ịghọ na onye nwụrụ anwụ. Mbọsị a mụrụ gị ị na-akwa akwa, ndị ọzọ na-achị ọchị na-aṅụrị na ihe ọma bịara. Nwanne mbọsị ị ga-ana a ga na-ebe akwa, mana ọ bụrụ na gị na onwe gị sokwuru bee akwa, mara na ọbịbịa bịara n'ụwa nara n'iyi. Ya mere ị ga-eji wee mezie ndụ gị, ya mere ị ga-eji wee hazie onwe gị. Ugbu anyị nọ ndụ ka anyị mee ihe ahụ, ọ ga-abụ anyị gakwuru Chukwu asị nna m emere m ihe kwuru. Osodieriakụ Paulina Akabueze agacha na njem ya. Anyị niile nọ n'akwa. Olileanya bụ na anya bụ nwaanyị nọ n'ihu Chukwu ugbu a na-enwere ọṅụrụ maka ọgbasịa n'ọsọ ya, ọ pịachie n'akwụkwọ. Ya mere na okwu agwụna ọgụ ebe na ihe ndị dị ndụ ga-emeri ugbu a bụ ịdọnye n'ala, hihie isi, sie nne, jee nke ọma. Ebetaghị ya n'akwa maka na ọ bụ ha na n'oge ruo onye ọbụla ga-aga maka na igwe niile jekwa n'ụzọ. Madam Paulina, jee nke ọma. Nneife, jee nke ọma. Mgbe ị bịara, ndị nne na nna gị nabatara gị n'ọṅụ. Ugbu a ị na-akpuo na ụmụaka gị ji akwa na-asị gị ka emesịa gaa nke ọma. N'agbanyeghị na ị dịrị ndụ dokarịa ihe ọtụtụ ndị mmadụ na-adị n'ụbọchị tata, 10 afọ 9 n'afọ na-abụ, mana anya mmiri ekweghị anyị na-ejigide onwe anyị wee na-asị gị Osodieriakụ, ị gbara mbọ, ị gbọrọ ihe ewu na-eri. Nne, jee nke ọma, jee nke ọma. O mama, jee nke ọma. Ka Chukwu nara mkpụrụ obi gị na ndokwa. Amen.
I'm not be Mama Paulina. I'm not be no to Christian in the Paranogarana. I'm not be Mama Paulina. I'm not be no to Christian in the Paranogarana. Kami berencana menjadi Kristen magis dan Kristi penyawan. Engineering so Agozi Nneife Paulina Akabueze. Mimi so kene cetarani makamri shuko ke Paul so berbanyere yase. Ani ni mimi shuko ni media so Kristi namri kuwe banyamawe. Ya, mulai pertanyaan ada setelah bersyukur. Ya, jika Kristus ini kita ingin nabi dia orang kecuali bukan kami ke sini berdoa. Kalau nanti nabi Kristus orang lucu, nanti kau ya, aina ya kali bukan lucu, nanti kau bisa apa? Kami yang ada. Baru cuma narap puluh minggu di kota Paulina. Memang ya benar. Abang nama Israeli ke kamar di Kuala Raya. Kamu yang aku ni lekor, bagai seorang baby, Mister Kristi Onyamwani. Coba apa? Mama, Andate casa. Vai virar. Chief Ihiala Akabueze, Nneife Akabueze. I'm on your behalf from Ihiala. I'm number 2. I'm the first son. Yeah, well, that kind of funeral. My mother is in the Paulina Akabueze. Yaka adori na anata. Obu a day of celebration, but it's also a day of anguish and a day of sorrow. But she lived a good life, 92 years old. But her role in our lives was too much, and we worshipped her when she was alive. And as a result, we are missing her already. Over 9 children, and all of them at last, she got married. Yena Pam Nurudi, 1958, June 1958, and on 9 children, and all of them didn't. From Okolie, Nneife Akabueze, the second daughter to my mother, Ezinne Nneife Paulina Akabueze, Ezeoke Ofodum. My amiable mother, Nneife, a loving mother, my sweet mom, a mother so kind, ever loving, till death. She thinks about her children. I cannot do without my mother. She's so kind. She's so loving. She's so loving to the children, to grandchildren and great-grandchildren. She's a woman of substance,
She's a woman, she's a teacher, retired teacher till death. She helps and thinks about her children. She's a mother that I cannot forget easily. She always thinks about, even in her sickbed, she always thinks about her children. Whenever you meet her, she starts calling all the grandchildren and asking them about her. Even the married ones, she will ask you about their spouse, how they are doing, how they are faring. So my mother is a kind woman. She's a loving mother. Somebody they were man. They're very industrious. They don't even have industrious. They're very human heart. Come and say, Mambo a selfless person. Selfless person, boo. Only get solve somebody's problem. Happen care. I could only more 9 a teacher. So everybody to up to graduate level. It was not easy. But on number 1 major qualifier, boy, the very industrious, very strong woman. Because I could remember, even when I was small, in the morning I got school. A teacher called me the morning I called up school. Nata, me I finish at 4 o'clock. Catechism, St. Anthony, Nka, I move St. Gregory. Oku, Ganata. Basa manje St. Gregory. Oro. I have na buying Ezekwe, Naga. It was a mama, to make ends meet. Yeah, language, yeah. To make ends meet. Gaba school kita. According to her, my father was school fees, or go provision, go other things. One ABS said on your about girls, on you 2 holy girls, 1 cure Arusi. At a time, 3 holy girls, 2 or 3 Holy Ghost generates. So what do you expect? At the end, nothing will remain. So it's not those things that she uses to sustain her, and she will do it with happiness. Kan koto ya mene na bia ba ya ba mo abo no do ka onya agere mu na izunu no ba yi mana nna mo fro na lotra no ka chinsi kem ne ha ni idri na ma ba ajo mmadu mana agara ka ndi ni ye ni idri bo in that basic ezoma ofuma nwe egwu Chineke nwe ihe ne nwe humility adam agara mara adam I'm a very humble person so nemo adme chetara azu no gabra mgbe na eme mu ni ana akpasi akwu ona akpo ndidi nwoke ụwa dairo na ya mana mo like ihe dị mma mana ihe ni na abi ya eme ka nwe got ofuma. So it cut the story short. The most important thing na carry no one, but humility mutra from papa and mom. Kangozi konye wanyi mara beberena onye wanyi udo njani nemere Chineke mobara o Chineke mara beberena onye wanyi udo
njọ niile mere Chineke mọgbara ka Chineke ji ike niile mere anyị ebere. O Chineke, gị ka ọ dịrị igosi ebere na mgbaghara nke njọ. Anyị ji obi umeala rịọ maka nwa odibo gị a, ahapụkwala ya n'aka nke onye iro, echefukwala ya ebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ nke anyị ahụ dị na Paradise, ebe ọ tụkwasịrị nchekwube ya na gị. Ekwekwala ka ọ mata ofu nke ọkụ mmụọ, ma kpọbata ya na aṅụrị nke ahụ dị ebebe n'eluigwe, site na dị nwe n'anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụwa niile. Ọ bụ kwuru sị, ọ gara adị m ụtọ n'obi ma ọ bụrụ na a ga-edekọ ahụhụ m niile n'ime akwụkwọ. N'ụlọ nke dị nwayọọ ka m ga-ebi, ebe ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Tesalonika, isi nke 4, bido na amaokwu 30 ruo na amaokwu 80. ọbụla fụrụ nwa ahụ ma kwerekwa na ya nwee ndụ ebe mmụọ nsọ. Otito dịrị Jesu, otito dịrị Jesu. Ọnwụ na-aza m ihe ahụ n'ụzọ na katekizim. Nliri nke gịnị mkpụrụ obi na-eliri na ka ahụ Igbo Ọnịcha ka anyị sụrụ ya nso na nkawabe ya ahụ Igbo Ihiala na aja akọwalịtalikwu ya. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwanne anyị Paulina Akabueze, anyị na-ada onye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee were yie ahụ nke ya bụ sọide. N'ihi nke ya, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe, unu ndị nsọ bi n'igwe, ewo unu ndị nsọ bi n'igwe, ewo hallelujah. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus, you are worthy of our praise.
She was come to call her family and friends. Born on April 24, 1930, Nneife Paulina Akabueze, since her father was one of the foremost teachers from Ihiala, was exposed to education early in life, and at about 5 years old was enrolled at the Holy Rosary School of that Ihiala. She subsequently attended the Loretta Teachers Training College, from where she obtained her teacher's certificate diploma. Mama's teaching spanned many schools throughout Ihiala before her retirement in 1990 at the age of 60. When the history of education of Ihiala is written, Nneife Paulina will occupy When I was small, my mom now run poultry. On my poultry in our house. In a big way, Orushacha kitchen style, 1, 2. About for day old, you got day old, or has one month, or shift to her to another level. Oh, just that, but sawdust. The woman was too industrious. With the sawdust, it was a rock or an egg. At the said she opened the shop in Abaka. One of the provisions and all those things. So, yeah, my jack. What can I cousin, more retire, all the go down. That's a busy and mama. Went to mama and from school to walk to church to go to your jazz or cookie, to care, very onaga, very strong woman. Chileke on our at a stage, later years, and our 4 years, I said, I know the fair and I want on our road where all but she still walks. Come on, Russia, that's all. So, my mommy, if I remember, on them somehow, I have come once and I'm on my own, here supposedly marry as my mother, compared to the life, the way, the sacrifice she made for the children and the family. But I thank God, God blessed her with her old age, blessed her children,
She saw her children succeeding, prospering, and she was very happy. She was a very prayerful woman. To prayer. Separate. Even at old age, she stayed with me 5 years in Lagos, 2010 to 2015 December, 5 years plus. She stayed with me. And she can't pray with her covering her. That faith somewhere, as is in a convent. Our was on his pressure plate. Is your mommy? I don't know more. Matara Hotorora. Get better on it. Oh, my. Okay. Pray, commit everybody, everybody. So I'm so happy. I was crying that I missed her, that I'm happy for the life she lived, and that God blessed her. She's a blessed woman. She has 9 children, and all of them are alive celebrating her. So that one alone is worth celebrating. 9 will not go. Mana. Eyomi ona abamba ebe anyị na-ebe akwa data ọzọ anyị mechie ọnụ anyị take ya as a challenge and ọga dị anyị o sikwere ike ihe emekwu ya ihe ejekwa ime ihe nonsense o mesie gị ike ọ na-emere gị ihe niile mana ihe eme ezigbo omume onye ka nji baa ya afa autocracy onye na-akpụ ya zome almost naked ọsị na na-eme ka ndị ya mụrụ m ọfụọ na ma na-enye nsogbu mụnwa aba ya autocracy ihe nji baa ya autocracy bụ na ihe ọhụrụ o kwuru is final. You were a choice. Today, the 20th of January 2024 will ever remain evergreen in my memory because my mother, Nneife Paulina Akabueze, is laid to rest. She is committed to the motherhood today. My mother was a very shy, a precious woman, a kind woman. My mother was all I could ask for in a mother. I want you to go to me. And the other men know now what was or not. You know, Chiefo knows all toto. Makamamu boy and Kuzipa. Oye Broom Bujan kept Obrun Kai Principal Bujem Broom Bunamo na Kuko Jen and Kai Principal your happen. So Nemo Tarama for Nepu Obrunana no was and animal where an andum body into Siana or was on Japutapa. Not my like it, no more yours on to recover than Nabu.
Yes, sir. No. UGWUMBA family, Nneife family, that's all. Yes, you. Emanuela, announce. I ni akra nro ndi ma bo ni hoje le hoje na ese no iya de ba bo ya na ma ko tra mo de ndo ka bo mo na bo bu nde ne ha woro obuna ina ma na okwa ije ure ga ma ku ni tu ayi go ma na bo mana ai ko se ka ni ye de na bible ya ya so ene sange no ne ga be fo ai o everywhere so di ri kai na kwa kai so ri ndani o afana na mwana monso aprobi mabole na zuri ke na ndokwa na afana ye onwe we na anya abanga cash telo by these days I never transfer. I wear me and wasting my time here and I go with that over 9 years. I phone I'm not almost later. I will sing the I wear your guys soon. You didn't end it. You know what I all right. CMO, I put a idea because Divani, own 9 would I, Mana, Obnai, Jabo, come early,
Mama, it's very difficult to let go, but who are we to question God? I remember those days, the short period I spent with you. Before I left US, I used to visit you in the village almost every weekend to spend some time with you. It was such a lovely moment of my life. You are a lovely woman, very lovely, fun. I used to call you Mama Pom Pom from your name, Mama Paulina, and you call me Atusiaka. But just like I say, Jane Koma, rest in peace. Agwa na hadi ya me na one name work no United Kingdom I dey talk aboard America one na UK aya buy plane the next day nata kai no ogu ya because I'm on the 92 man IGBO anyi on walk I did obuna ego ya gwe ya yara gwe anya fuke na anya and offer na anya ndegu all the 3 years from I'm enjoy carry on 9 ego their motor many times all the 3 years the only thing na obodo onwere visa ije ibi America anyi ya po so opepo ma obo mu ya agro ya orijuru afọ oga ụmụ ya nere ya nnekwu 2022 mgbe ọ nọrọ nnekwute oge n'ụlọ ọgwụ asị nka mbata mụ na ya nọ ofu izu ụka ehi nna ana anyị sesha foto ya mgba moto I just have the feeling I didn't come from a ghost of my mom when I'm leaving the hospital. Mboy you working na drop on airport. Say na ma dey sure na ma fuzi my life again. And don't you see well. Ye mutana aka na mo egba mbo. To persevere, not to lose hope. To walk, believing that tomorrow will be better. Never lose. No matter how things, I never lost hope. Because mgbe ahụ n'obe I said, nwa m hapụ ihe anwa, ọ ga-emecha dị mma, otu ọ na-adị. Thank you.
is ever remembered. That is why the children gave her an honor, honorable burial, which is the talk of the town. She's my mother. She's so caring. Oh Lord, I can never forget my mom so easily. I can tell you, Africa, you guys know Maka, no guy in all the families, none would do. I promise you, your name will continue to grow and be respected in Ihiala and the world. Mama. Mama, I know you are an angel in heaven, watching and praying over us. Keep praying and watching over us as you used to do. We miss you and we love you. We love you forever. I will keep your legacies alive and make sure till we meet to part no more. Mommy.